About Iyi-uwa, but today actually more about Iyi-uwa and Ogbuefi. Thank you. Yeah, Iyi-uwa bụ out of life. Ihe mmadụ nwụrụ n'ụwa ya, out of iwe, out of excitement, out of ọṅụ. And na onye nwa ihe na-determine whether ma ọ bụ positive Iyi-uwa or negative Iyi-uwa. Iyi-uwa bụ okwu mmadụ kwubiri mgbe ọ nọ n'oke ọṅụ ma ọ bụ mgbe ọ nọ n'oke iwe. O nwere ọtụtụ ndị mmadụ kwubiri okwu n'ụwa ọzọ ya abịa na-akọrị ọnụ. Ana m achọ ka nye gị instances. Asị na na-akọrị ọnụ n'ọnụ di na ya nwere di. O wee sị n'ụwa ọzọ ya abịa na ya ga-asarịrị ọkwa MRS Mrs. na ya ga-asarịrị ya. O nwere ka ọnụcha di Iyi-uwa ya egonite. Ọ bụrụ na erivasị ọnya bụ Iyi-uwa ma ọ kwuo okwu ya gbasara Iyi-uwa ya ma ọ mee ihe nsubi ya, o nwere ike ọzọcha nwere ike emechaa wedding ya ma ọ na-anụchara ya after few days ọzago MRS asị na n'obere isi na-awụ ya na-ejere ụlọ ọgwụ ọbụla ọṅụrụgo. So etu a ka ọ dị, ịma na ihe ọ dịgo fulfilled na ọzago nwunye mmadụ. Ọ gwara ndị bụ n'ọnwa ụwa ọzọ ya bịa na emụwa ofu nwa ma ọmụọ nwa na-abụ na-akọrị ọnụ n'ụwa mbụ ya na ya bụ nwaanyị aga na ụwa ọzọ ya bịa na ya ma agwụchi nwaanyị aga na ọ ga-apụrụ ọrụ ndị mmadụ ya ya ụzọ nwaanyị aga na ya anaba. Ụfọdụ akpọ ya onye ọgbanje, nwere ike ọmụọ nwa, nwere ike amụcha nwa ahụ adị ya ahụ adị nwa obere oge asị na nwaanyị eme ebiri na fọ ya n'oyi nwaanyị anwụrụ nwa ya nọrọ. Ihe ndị a tụọ ka ọ dịkwa na ndị nwekwara iwu Iyi-uwa dị mma. O nwere ndị ṅụrụ Iyi-uwa n'ụwa mbụ ha na ya ka ahụ too much wee bụ na-azọrọ ya eji mgbọrọgwụ na mkpa ha wee zụọ wee sị n'ụwa ọzọ ya abịa na ya ga-alụ ụlọ ịzọ ndụ ga-abụrụ positive Iyi-uwa and so on and so forth. I can give examples there, but I can tell you, you want to faint idea here Iyi-uwa is all about. However, only Iyi-uwa bụ negative, I need reverse here. Only go and eme ihe nsubi. Okwa Iyi-uwa dị positive, I na activate here. Thank you.